Biko ụmụnne m unu gee ntị, unu mana mba m ntị erukwana, gee ntị ọfụma. O nwere oge ihe onyonyo a gara mba ụwa niile, ọtụtụ mmadụ fọrọ ya, ọ ga viral. Gee ntị ọfụma, unu ka ya ege ife nwanne anyị nwoke kwu, mana achọrọ m ido onye ọrụ aka na ntị maka ngaramara na-ekpe azụ na maka agwaghị agwa abụrụ ezigbo ọyị, mana m gwara gị agwa bụ ezigbo ọyị. Ọ bụrụ na ị na-eje ije abalị, uche gị dị ya maka abalị ebuka, abalị dị egwu kịta. Ọ bụrụ na ị na-arụ ọrụ abalị night shift, pụba mgbe chi ka dị. Ọ ka mma na ị nọ n'ụlọ ọrụ ka e wee jido gị oge ị eji wee bido ọrụ eruo. Ọ bụrụ na ị chọrọ ịlọji na họtel na ị na-eme njem, ebe ọbụla o mee ka chi ọ na-eji lọji ebe ahụ ụtụtụ iwerụ mgbe chi foro wee mewe njem ị na-eme. Enwe ebe ọ na ị na-akwado ijenụ, ọ dị ka enwere ife ọdachi na-adaptanụ. Gee ntị ọfụma, God may be saying something. Ihe dị mkpa na ndụ abụghị wee gba mbọ ka gị na chi gị dị na mma, maka gị na chi gị dị na mma ife ada akwakọrọ ime gị. Onye chi na-azọ onwe ya, eziokwu na Chineke na-eche obodo, mana ihe eji maka na Chukwu na-eche obodo hapụ geeti gị, ị ya achọ ezigbo ka iwe gbachie ya. Ọ dị mkpa rie nne ife ndị ekwu okwu a na-ada aka na ntị ụka uche anyị dị ya. Ofufe ya agba mbọ na ndụ abụ do your best and leave the rest for God. Otu a Nigeria dị kịta, ekwena ka mmadụ gwa gị ife ị kwesịrị ime. The handwriting dị on the wall. Ọ bụ na ide God is my mechanic na moto gị, gbaa mbọ ka ị na-eje na-agbapụ ya mmanụ. Ejekwana relax ya na enwere ndị nche n'obodo a, maka adịgo mix up. Ife na-eme n'obodo a dị egwu. Mgbe e wetara repentant Boko Haram wee tinye n'amị, ka mma na ekpota na garị na rice gwụkọọ ya ọnụ. Kedu onye ya separate nwe ya? Mgbe e mere visa on arrival wee ruo tata ka na-ekwute ya n'okwu, aka na-achọ ebe ife na-eme anyị. Ụnụrụ ife mere na Kaduna na ndị ntọ, ndị terọrist jeziri edezatigo obodo, mmadụ anọghọzi n'obodo ha, wee jebezie n'ụlọ ọgwụ jeje nwụkọrọ ndị na-aṅụ drip, buru ha na drip bawa ime ọfịa, nwụkọrọ ma ndị nọọsụ, wee nye federal gọọmenti 200 million naira no ransom. 200 million ha nyere 2 weeks ultimatum. Ọ bụrụ na akwụrụ ya na ha ya eme attack 16 communities. Ụnụ sị m na ife na-eme n'obodo abụrụ plan day, na ọ bụrụ business ka a na-eme. Ọnya mesịrị ụmụazị be anyị achọ ọzọ ịba uru ji wee tinyekwuzie aka. Anyị nọzi n'ọkụ ụgụrụ wee pụkwuzie. Ọkwa ụnụ fọrọ ya? Kedu ihe m na-akọwa? Onye ọbụla mụrụ anya wepụ ije abalị, marụ ndị dị gị na ha na-eso, maka ndị ori na-abụ ndị mmadụ na-abata abata, ha nwa na-apụ apụ. Ije abalị ajọka kịta, ma gị nwa bụ onye ori gekwa ntị, maka ọ na-abịa eru asị na mekanik ekwe ka marụ ndị bụ ndị ara, mana ọ na-abụ onye buru moto ya o bujere ndị mekanik, ide ebunye ndị ara moto ka asị na ịmarọzi oke. Otu ọnwụ na onye dị ndị agbata obi ya ma anyị ma ndị dị njọ na be anyị, mana famili, mana ogbe, mana ụmụnna, mana society anyị macha. Kama na kedu onye ya ekwunu, kedu onye ya atụ aka. Anyị nụchara mgbe a kwadoro ndị forest guard, nụcha ma ndị ebube agụ, ife niile a na-emezi n'ala Igbo, anyị a na-anọzi mkpọtụ ha. Ha nọzikwa ya, ndị forest guard ọ nọzikwa ya maka eji enwenyekwa employment. Nọọ ịma na politicize gị ya, kee maka ndị ebube agụ anọkọtara enwe mix up, akọrọga n'elu akọrọga n'ala. Kedu nke anyị nwa nwe dịka ndị Igbo n'ife niile a na-eme? Ajụjụ a kwesịrị ka o nwee ụsa. Ngị bụ onye ori na onye ntọ, gekwa ntị n'ọkwa ozi ọma ka m ji wee bịa. Uche gị dị ya. Ị na-ahịa eme kịta ana dị mmiri, ọ na-amịrị gị mkpụrụ, ị were ndụ mmadụ ibe gị na-agba bọọlụ, ị na-aghụrụ ma ọgan na-ele, mana nke gị dị gị mma, uche gị dịkwa ya. Ụbọchị niile bụ nke onye ori, mana ofu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ofu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ọ na-abụ oke agụ na-awa ọhịa, chi ya na-agụrụ ya ụbọchị ọnụ. O wee ike iko yi for one drop ka oju. Ife a wee ike bụ ya last operation, mana ịmarọ. Ọtụtụ ndị nọ na nga taa, agwa ha nọ last operation ha ya ala ndị ha na that prison, ha meje ya. Oge ha na-achịpụ nke ikpeazụ ahụ, ọ bụrụ na a gwara ha, ha dewara ahụ narị nke ha gba etie ada na nke abụọ dụọ na o mere anya ọfụọ ya ọnụ disapia. Ọkwa ịfụrụ ya, ife niile a nwere expiry date. Uche gị dị ya. Atụkwasa n'obi n'ọgwụ, wepụ aka n'ife ọjọọ ka anyị nekwasa Chineke anya, wepụ n'anya n'ụwa ka anyị chee iru ebe Chukwu nọ. Ife abụ ndụmọdụ nchọrọ inye unu, unu ga-efe nwanne anyị nwoke akwuru ka isi na-ewe mụta ihe. Aha m brother Paul Chigbo ka ọ dị. To share an update with you, a very quick one. So give me your ear, give me your attention. These days now, the days are evil. Obodo wala akpoka chinchin. Dollar was 740 naira. Maybe by December, low 1,000.
Everything just the cost now. And the new trend, the fastest means of making money now is kidnapping. Many boys don't enter streets now, carry gun, they kidnap people. So I want to share an update with you this evening, depending on your time frame. If you are driving by night, more especially from 6 o'clock, 7 o'clock, 8 o'clock, 9 o'clock, down to 10 o'clock. If you are driving by night, at night, and by any chance, any keke or any kind of vehicle, shuttle bus, hit you from behind, my brother, no come down or no stop, just keep going. You don't go past 10,000 or 5,000 naira where you go take repair your motor. You dey hear me so? Because the new trend now be say, if they observe a certain vehicle, they will follow the vehicle up. They will hit the vehicle from behind. Then you will come down to ask questions. Nadia, your own don't go. They go kidnap you, dispose you of your money, your ATM card, your valuables. If you want drag with them, they go shoot you. Die, join. You understand? So if anybody hits you from behind at night, don't stop. Just keep going. This is new strategy. This is new method. This thing I'm telling you now happened in Onitsha just some few days ago. My good friend, my very good friend, lost his life as a result of this new trend. The guy and his wife just go out and finish. On how did they come back from outing? They decided to buy something by the roadside. The guy was in his vehicle, just parked. This guy just come hit him for back. So I see him come down, make him know what thing they happen. This guy's surrender him, dispose him of everything. His money, his ATM card, his everything. Anything where they feel collect. And maybe the guy wants to run or maybe wants to drag with them. They shoot the guy, join. The guy die. They even want to collect the woman, his wife run. You understand? The guy, as I'm talking to you, this is the guy I'm talking about now. This is the guy. Look at him now. This guy is now is a mortuary. He's a mortuary right now as I'm talking to you. You understand? They carry him Corolla, everything where they the motor carry him wrong come out. But thank God, those guys that did that job, they have been apprehended by police. They have been apprehended by police now, and they are now, answering to helping police in their investigations. So this is the update most of the guys are using now. They will jam you. You will come down to ask questions or to know why and all that. Okay? They don't kidnap you, go. So be very, very careful. The days are evil. More especially this Ember month. Everybody wants to make it big. Everybody wants to ride better car. Everybody wants to impress his girlfriend and his village people, saying they do well for township. So you need to be very, very careful. Don't fall victim. Share this update as you they get them. Just share this update as you they get them. Share this update as you they get them. Anybody jam you, your vehicle at night, no stop. Keep going, my brother. To save your life, a stitch in time saves 9. You don't go past 10,000 naira where you go take repair your motor. You don't go past 15,000 where you go take repair your motor. Rather than them putting you in their boot, they call million. You feel at the end of the day, spend 100 million, 200 million to get yourself released. So be very, very careful. Be very, very careful and be watchful. Stop going anywhere at night. Stop night movement. It's not healthy. Now, the days are evil. A stitch in time saves 9. I beg, share this update as you get them. No keep them, only you. Cheers. One love.